Igbo mụrụ ụzọ mozi ekene m unu owu na anụ na-ebe sespa gwụkwa kpụ na nna guleri agwa m nso nwere n'okwu mmalụ onye mbụ maka na onye na-ekwu nwere ọ na-eme ma were ekwuro ka mmadụ ya agwa m nso na mgbe ọbụla m pụtara ngwokwu ga egbuo m ntị mma nje ji okwu mmụta ibe ana m abịara ọbụlịbụlị ibe nji nwa bịa taata maka ụmụnne anyị ndị akpuchila akpuchi si na wa na-ebu ngwongwo o nwere chọrọ ka m kọwalụ unu nkọwachara unu ibe mma gụ na ọgwụ unu iji eme ka e wee beluo obe ka wa napụta n'ime nga avanụ mana unu ji ege m ntị ibe nna gwa unu bụ ndị Igbo bụ si awụlizina unu ibe nna gwa unu bụ ụmụnne m bụ ndị Igbo bụ si awụlizina unu mmadụ anọkọta na si na be nne ya na nna ya jebe obodo oyibo si na ọ na-ebu ngwongwo ị na-eme ya male na akalaka gị ka iji eme ya ị na-eme ya na-akpọkuchi ngị na ya so na-akpọku ndị ichie ngị na wa so na-akpọku ndị ibe na-emeli ndị bụ na ibe na ibe na-emeli gị ibe na-agụ ndị ikwu nne gị ba ọsọsọ bịa enyere gị aka ma ọgwụ ịbụla ibe a na-asụ unu ọ dibịa pụta ọsị gị na-agbọlụ gị ọgwụ ibu ngwongwo ilu ya nabeli mala amalụ nọ ngị na gị bụ nje nga ka ị na-achọ nje nga ka ị chọrọ dibịa gọzizi dibịa mezi n'ọnọdụ ọsụ nọ ya gbolu ụlọ ọgwụ nọ ya gbolu ụlọ ọgwụ ibe ndị agwụ na okwu nwa bụ na ọgwụ anụnwa ibe a na-akpọ ọgwụ nna ya n'anya dibịa amarụ ma olele ma ọ na olere dibịa ma amarụ ma olele ma ọ na olere na ọ nalị gị ego ọgbọ nwa bụ ọgwụ ọgwọcha ọgwụ nwere debe ngere oge eji ebuziela ya kpọ ya na fon si ya ezi adịkwa kilo sị gị n'ezi dị kilo ịgapụzi ejide gị so cheni ntị unu kwunu na ibe na-ekwu okwu na-ekwu unu eji ya na mmụta ibe stedi ana m emere m bịa ụdị nwa nkwu ibe nna amara isi ya dibịa ka m na-eme mana onye bịa na nke onye bịa na be m gba m ibe na-abara nsị ya arapụ jebe o buru iwu bụ n'ibe niile na-abụ ọgwụ ị na-anya kịta ndị be anyị niile ndị be anyị ejidere ejide n'obodo oyibo orili nna amekọtagwuo m ọgwụ mekọta ka ndị ebelu sọm ebeluru sọm pụtara sọm apụtara ọ bụrụ mmadụ niile ka ọgwụ na-alụrụ ọrụ mee nji agwa unu bụ ike obi niile eje eme ụdịbe anwa ka obi ibe dị rapụ ndị dibịa maka na vanalị gị ego wetinye na akpa ndị dibịa bụ vanalị gị ego ahụ wetinye na akpa ba ji akwakọta ya akwakọta mere gị nwa bụ ọgwụ emechala gị ọgwụ bụ amara ma ọgwụ ahụ elekwele ka ọ na ọ lere nwa m na gwunu bifu na na-eje mmụọ enetin si n'ọgwụ mee ke nuchi unu na-eje na-agba ava ka unu dị ochie na ọgwụ ahụ unu na-agbọ ya elele unu dibịa bịa na be dibịa iwe niile ego ọ nalị gị ego ji ego ibe mkpala abịa ma ibe niile gwa ọrụ gị ọgwụ gwọchara gị ọgwụ ị gaba ịlụzi ibulu nwa bibe ka ị gabeli ejide gị ihe tiro dibịa bụ ibe ihe tiro dibịa ibe so n'unu bụ ndị Igbo na-eme onwe unu onye nke obi na ọchọ mme anya ma elie onwe ya kpọọ ndị chụba aja kwapụ ibe n'ụzọ kpọbụ ndị otu nke na-aba so enyere gị aka rapụ ngwa ọgwụ ka ị wee bubela anya na ọ na-elero ọ na-ele isi na abụ ọmụbe sespa na gwunu mana ọ nwere mma gwunu taata maka ndị nwanne be nọ na nga ejidere n'ụdịbe abụ ma nwanne nna ba ma ọ bụ ọkwụ na ụtọba ọ bụrụ iwu bụ na dibịa agbọrọ gị ọgwụ inweta ibe na-akpọ isi atụ mpie ka ihe inweta aja anya agụ inweta ugwu maga na 7 nweta ngwugwu volo ibe na-adịrọ n'ime nya dị emti itinye ya ọsọ ara 24 ka ọsọ ara abụ ga-adị itinye ya ọnụmanụ abụ ya dị 24 itinye ya bụ na-eke akpụ itinye elu ma ụtala itinye ya mmụmụ ọnwa ibe mmụmụ ọnwa ya adị bụ 24 itinye ya tentem abịa ya adị bụ 7 itinye ya elulu ahụ nke a na-achọ ọkụ ibe ya adị bụ 7 itinye ya obi nama bụ ụdị ọbụla ọ radịlịbe ọnụ ka ya na ibe niile nna kpọrọ gị igote uburu nji abụ na ihe atụ ya mgbe ahụ na-ebo ya uburu nji anyị atụ ya mgbe ahụ na-ebo ya igote ọja na-akpọ ọjị gbalị vilidi mvi ibe ya adị bụ 2 igote ọjị gbalị vilidi mvi ahụ igote ọkụkụ pure black igote ibe na-akpọ evulevu ọgwụ na agwọ gị ebu ive ọ na-eli bụ ọkụ black ka ọ na-eli igote ịnụ anyị nụsị anya inwere ive niile abụ nna ịnụrụ anụ tie na mpi atụ kechie egwute akwa black ka akwa white inwere eji enyi ya na bren ground ọnụ 7 days ahụ na iwepụta ya mbọsị anyị nwepụtara ya akpọ gị na fon na jewe okwu nwanne gị ahụ ma ọ bụ na ọgwụ ahụ alelie abịa ka ihe ji na-anụ ọgwụ ahụ
ọ bụrụ ọgwụ alele eji na-akpọ gị na fon na ejebego okwu ịpụta ụtụ idebe ya n'anyanwụ mgbagote ilehụ anya chi gbadụtaba ọbụla chi ejiewo idebe ya n'anyanwụ mgbadata ma chi jibe ilehụ anya ime ya complete 4 days nwanne gị nwoke ya apụta mana ọ pụta dụọ ya ọdụ nye vidio m nwa ka o kilie ka ọ wọcha dis vidio nye dis vidio ka o kilie anya ama m na vidio nwa ya balie ulu ịnụcha anya n'anyanwụ ọdịda ndị anyanwụ mgbagote anyanwụ ọdịda anwa n'ụtụtụ nke anyanwụ mgbagote a n'ụtụtụ ka eji elekwa irapụ ya chiji netebe abụna anyanwụ adawa iwe gị na anyanwụ ọdịda inwele elekwa ivi eji elekwa bi nweta ọjị gbalị mvilidimvi inweta ọsọ ọjị 7 inweta ọsọ ọjị 7 abụ nya ka inwele ọjị gbalị mvilidimvi anwa etu ya n'ọnụ gị ịwanye a na-agbawara agbawa inwele etu ya n'ọnụ gị wee ọsọ ara 7 n'ọnụ gị inweta egwu abụ achala achagbulu mma tapele nwebele inwe atachaba niile nwa abụọ ya n'anyanwụ mgbagote anwa mgbede emekwu ya like that 4 days nwanne gị nwoke ya agwa gị na-ekwu owe okwu kata m asị na ego ka enyezi ka ya emezi ka ahụ apụta mana ọ pụtasị ndị levido onwe dibịa gọzinalụ ụlọ ọgwụ sunu nji ebu ngwongwo gaveli maka na unu na-atụ onwe unu nga amarụ m ya bụ na ndị Igbo enwere uche unu na-atụ onwe unu nga onye na-eje azụ abịa ngwongwo ka ọ na-eme ibe ngwongwo kpebelichi gị ọ bụla nọ n'ụlọ pifi na-ajụ ụdị ebe anwa jebe na-alụsị ikwu nne gị jebe na-alụsị be nna gị ba kwebe nkwa ma ndị yi ekwe nkwa efi ma ndị yi ekwe nkwa ọkụ ma ndị yi ekwe nkwa ewu kwebe ikwesịrị kwa na ịnata n'ihi enyebe nya ichecha nata ọbụla ibe aga ọlụ gị ibi nyebe nya rapụ dibịa na dibịa na-alịga egogote ya na-akpọ ya kpokọta abịa wee kpokọta suo olu gị sụchialị gị oke kpuo onye ọ gbasara ma ọgwụ ahụ elele ma o lere o nwere ka ọbụla dibịa amalịbe ọ na-agwọ mana ọ bụrụ mmadụ niile ka ọgwụ na-elele emechazibe na ọ ya agapụ ejide ọnya anwa si eji m ihe a na-adụ unu bụ ndị Igbo aka na ntị mmesi ihe anụ nwe nweta ọrụ m ihe anụ nwari nna complain na too much mbụbọ ka m mere ọgwụ ndị pụtalị ndị m mere emeli ọ gara ọlụba agalị ba ka nọ n'ime nga gosi na ọ bụrụ mmadụ niile ka ọgwụ na-elele ọ bụrụ na mmadụ niile ka ọgwụ na-elele ọmmadụ ya agwasịlị gị agwele like this gosịalị gị ewele iwele ewele agbụchala ewele ive niile anwa stil ewele bụ ama nga n'iru ive na-eme eke na-eme otu a ka ọ dị n'ọgwụ niile ọ bụrụ ọgwụ niile agwọrọ mmadụ na ya lele ịchọ nje ụdịbe ahụ na-achụ aja na-ekpokwu ndị ichie dị na bunu chụva aja jebe na mmiri gaba mmụ ma na abịrịngran ma na aja agwụ ịgasị anyị nata ị gabala onwe gị ilu ejide gị mmadụ gị na chi gị kwutere ichecha nata ọbụna ejidere gị ị mana ikenechu ọnya bibe dị n'ụwa ọgwa m kụziri gị na-abụ ihe ọ na-adị bụ mpụ atụ ka ọ na-adị odi elu ana na anụ elu mbido ele na abịrịn ground ome 7 days anyị nwepụta ya ilu ikobie n'elu ịpụta ụtụ nwere elekwe anya ịpụta ebi nwere elekwe ị nwere ike imecha ọbụla nwanne gị nwoke apụta ị ga-eje na alụlụ ndị ọzọ ọrụ ma ibulu dibịa ị ga-eje na alụlụ anụda pipụl ọrụ onye ebe na be gị nye gị ji kotu eneni were lekwele ọnya agwa ọgwụ onye anọ n'ime nga ama gịnị ọpụta ana m agwa unu bụ ndị Igbo mmadụ emezi nọ na-eme ive ike like this ọsụ na okoji ebe dibịa na dibịa ya agwọli ọgwụ ka o nwee mee ebe ahụ survive ọgwụ na-ele isi na-apụ ekene m unu kenive na-emelu n'ive